mshinga ahụ pụọ ọrụma lele ihe nyere ha god le ihe ha hụ moto ha na-atụdo ụjọ ka ọwụnụ ha ga-eji mmeju ise ndụ m oyi ama m nga m chere ọnụ nwetunu m na-asụ so ndụ nna nna anyị ha ma ndị arụsị anyị ha awụ ha ndị ara ha elegharịcha anya nweda onye ọzọ ha hụrụ ha sụ Beyonce gawa nwa m gwapụ ụkwụ asụ Beyonce gwapụ ụkwụ ete ha bịasị m nọ sọgụda wọkụ onye gwara unu sọgụda wọkụ bakiri Louisiana nga mụ na Jay-Z ha na-emekọ ihe mkpụkọta edetuo ya edetuo mbịa na ala kem kwu ụgwọ ụka achọghị m cha ka ụmụ asịsị I don't give a damn. What a mess. Mụ na-achọrọ ya o ma ọ na-achọdị ya ka m ga-ehụla ukwu arịsha ka nwee a na-emejaja m kawa mmadụ m ihe ya arụ ka arụdụ m onye na-erisha ala nyekwara m aka oge akara eruola ngwa odibo gị abịaruokwa nna chekwa ya bijiri chegide nna ya oge mgbọ ọdụmọdụ ka uche gị ka o mezuo
Chimaobi nnọọ ịlọtọrọgo n'ala ndị mmụọ site taa gaba aha gị ga-abụ Ogwumagana n'Ụmụobi na-akwadosi ike ị ga-eji na-arụ ọrụ ike ndị ke nna gị na nna gị rụrụ n'obodo a kwadosi ike. Don't you have respect? What kind of a woman is this? Can you respect your elders? I have respect, but to who? To who? I have it. I'm looking for who to give it. Here! So we are nobody, eh? I'm the man. What haracha? Here! Get wish you can copy. Where you are, I want a minute. Bomb me. Abagama woman, you go nyara. O tam no where what time do you go nyara? Eh? Any language una wada sham nandunu. Pon position you no masunu. Lekwo ML election e win kwelenum. Unu gba ha nkata ha chipum cha ka wan sesi okoko. Biasi bro. Achim. Hey, I'm actually not take am kporo ah, shiteta. Chimaobi oge gwunu ka osushi. Chimaobi ga Chimaobi ga lanu ni ankachara. Ketaba go anya ba. Mazo ndu maroka. Agwagwara m na iku guzo nga na ibege eri onye ara na-ekwu. Mụ maazị ibe. Ihu ụbọchị taa. Ọ masị m ngọdụ ukwu. Achọ m ka onye ọbụla mebie ya. Chokwe. Ego tata anyị nwechazi obi aṅụrị ka ọ na-akwefe ma marụ. Chokwe. Ele onye werie. Nge. Mike erie. Nge. Mike erie. Ilekwa anya na-enyo. Onye betan. Ifuru onye iwe onye werie. Onye werie.
Let's go back to Brother, yes, my sister. Achọrọ m ịla n'ụlọ. Ka m laa n'ụlọ ga mara ihe na-eme n'obodo anyị. Kedu ka mmadụ ga-esi anyị nọrọ mmadụ a na-esi mmụọ. Ọ bụrụzi odumodu ka a ga n'ahịa. Odumodu gbuo mmadụ to gbuo mmadụ echi. Asị ka ga-asịzi na-enwezi onye nwere ike ịnapụta ndị mmadụ n'obodo anyị. Achọrọ m ịga n'obodo anyị ka m mara kene mmanwụ chiri ya ọzọ ka m gwa ya na enwere chi nwekwa echi. Gwa ya na enwere ike nwee ike. Kwe na ọtị ihe nna gwa gị obodo anyị a ga-anapụtarịrị ha na-agba okpiri nke ekwensu kere. Brother, adịrọ m aghọta. Maka na njem ga-enwe isi. Eso? Ife ụlọ ga-enwe isi. Brother, ka ihe ọ. Ịgwa na ị na-emelu m otu a. Sọsọ gị nwa bụ sọsọ nwanne nwoke m nwere. Hai, brother, ịmaala anwal na odumodu bụ ezigboto aja arụsị onye ọbụla na-atụ egwu. Why risking your life? Marachukwu. Ọ bụ eziokwu na odumodu bụ nnekwu arụsị onye ọbụla na-atụ egwu. Mana Chineke anyị na-efe adịrị atụ odumodu egwu. He said every other power is under his own power. Who can challenge our Omega? Who can challenge the master? Ọ sị ihe ọbụla na-abụghị atụmatụ nke Chineke anyị tụrụ na a ga-ebibi ya ma laa ya n'iyi. Odumodu abụghị atụmatụ nke Chineke anyị tụrụ. For that very reason, anyị ga-efuru odumodu furu ma ndị niile na-agara ya ozi ma ọ bụ na ha ji ichegharị furu ha niile mee gịnị fụbaga ha n'ọkụ. Ọ sị na onye kwala anyị ikikere iji zụ agwọ na-abịa ụkwụ na ha agaghị emetụta anyị ihe ọbụla. The power of the Almighty is the supreme. So there is nothing odumodu or any of its servants can do to me. Uche atụna gị. Brother, odi ile ma dozikwa mma o. Imekwana ọbụ na m amaghị ihe niile ị na-ekwu. Akwụkwọ nsọ na-agụ mụ na esokwa m agụ ya. Kenge bụ na ị chọghị nwanne gị nwaanyị ntị. Brother, biko zienu. Brother, chukasi mfuna na wewe bado. Brother, biko. Brother, biko lapụ njema. Brother, biko zienu. Oh. Amarachukwu. Brother. Ike niile dị n'elu ma nke dị n'ụwa ma nke dị n'okpuru ụwa ma nke dị n'ime mmiri including that of odumodu ha ncha nọ n'ọba aka Chineke. Ọ bụrụ na ị nwere onye ị kwesịrị ịtụ ụjọ ọ Chineke nke oso niile nke ndị agha onye pụrụ ibibi ma laa n'iyi atụmatụ niile nke onye iro. Ọ sị ya I am the only God who can destroy even the powers of the enemy and destroy the source of the powers of the enemy and then consume them with fire. Oh. That is the only person you should be afraid of, and not ordinary human being, not ordinary osisi atụrụ, not ordinary man-made God. See, I have the word in my hands. This is the power. This is authority. Ihe awụ ike, ihe awụ mma agha, ihe awụ mbibi, ihe awụ nkwubi okwu, ihe awụ nwere onwe, ihe awụ ịtọpụ n'agbụ. Ọ wụrụkwa ma ọ bụ sọsọ na ịma ha ikikere nke ị nwere dịka Nwachukwu, maka na ọ sị na onye na-ege ikikere nke eji azụ agwọ na-akpị ụkwụ na ị ga-adịgoro ha n'elu rituo onweghị ihe ha ga-eme gị. So abụ m nwa Chineke and ama m ikikere nji n'aka. Ụjọ atọla gị mgbe ihe ga-eme. Brother, ka ime iji eme m ihe a. Kemi jiwechi igba ọma obi, brother. Ọkwa ofe odumodu a na okwu OGWUMAGANA ka ekwugide. Nne na nna anyị wee nwụọ.
awedobezi anyị na ndị enwe nne na nna. Broda biko zienu. Broda biko nu. Jiri maka m, kwefuru m n'anya. Broda ya ghọta ihe ị kwesịrị ịghọtakwa n'ihe a na-akọwale gị biko broda biko zienu. Achọọ m ka ihe ọbụla mee gị broda biko zienu. Biko zienu. Biko biko. Broda biko nu. Chukwu okike okelenu ka a na ka efe a na-afụ ya na nke ada afụ ya ọkwa bụ nga nkwụwa nga ndị bụrụ odiwodi gburike eji m ọjị n'aka mụ abụ Ogwumagana ji ọjị n'aka ọ n'iru yi na-asị gị ekekere ụwa biko gaa nyere naanị aka ụtụ gbakwa n'igwe bụ alụ achụtaghị ọ dị adịkwanụ mma adịghị ka ibe na-alụ afọ ezi biko Chukwu nekwa ọjị taa na chi eweru na asị na-egughe ụzọ egughe ọnụ chi nwata kwụ akụ isi na anọ m n'iru yi odumodu ike n'ụtụtụ maka gbagbulu enyi oge ma adịghị n'ije na ije aga n'iru ọkwụnụ si ebe m nọ kpọnata m si mbịa nọrọ ana isi na ọkụ agụ ya n'aka melekwanụ m ọkụ agụ ya nwata n'aka ọ dị eli ya onye ezi nwata buru nri jebe afịa ọ ga-araju mmiri gbu ya n'azụ nsịkpọ ajọ iwe ka ọ bụ onye para ọba jebe afịa taa ka ọ zụta onye jiri ọgụ jebe ugbo chee ka ọ kọta nwee sibikonu isi baala ụlọ ya baala agụba ọkwanye aka agụba ji mara ekpuru isi nsị na akịrị gbakwa nụ m ya gbalụ nwunye di m esi na nke m ame ma anyị na-aba nọdụ n'ife nyekwa anyị bụ ịgba ọsọ ndụ ndị ụmụobi ndụ nwoke ndụ nwaanyị ndụ mmiri ndụ azụ mmiri atana ma azụ anwụ na egbube ekwe n'ugobelu nke si ibi ebere ya gosi na ebe ọ ya ebe ọ bụrụ aja afọ onye si ka ọ kwụrụchara anyị n'ụzọ okwu jiri ya onye che nke ọ ya eme anyị ọdachi da anụ bie ka abịara ya mgbalụ nsị ekene onye ọma ma a na-ekene agwụ ekene eme ya odumodu na-emere anyị ife ka anyị atọ ọjị nwa nna ndụ ka ị na-ekwelu m egwu ndụ esi ka o gbuo ya gbuo onwe ya bịa ya egbughị egbukwa n'onwe ya na ọ bụrụ aja ọgwụ nsị na mụ onwe m ya adị wee na-ejelu ụlọ ozi ka o si kwesị n'anya ya na amaka nwata epempe ike nge ya kwụkwa n'ọtọ amaka arụsị epekwanụ mpe n'aka na abụ ka eji ebu ya maka na ya amanata ọzọ mana iwu bụ na ọzọ ya na ọkwa ya na uririsi kama isi ya akwa nwụrụ n'ime ite ọchịchị ụzọ ya na dinta si gba ọsọ n'ime ọfịa nwere ike atụ egwu ịbụrụ ya odo n'igugu nekwenye ya taa na ile ọjị ta n'ile mmadụ anụ na ile ọjị na ata n'ile mmadụ na-enekwenye anaghị nọbie ebe obere ugobelu nke si ibe ebene ọkụ ya ji bịalụ na-ekwe na ọjị ya chim chiọma ụtụtụ eborukwe abịa ọ bụ tata ya zụtara anyị iru ọma biko ọ ka ọ dị odumodu mmanwụ odumodu asị na aka esi egbu ngwa anya osi na mma akpụrụ nkọ taa bụ taa echi bụ echi gbasa afịa anyị zụọ na-eke ngwu onye si na ife anyị na-eme adịrị ya mma ya jụọ na-eke mmụọ ọgbata onugbu nya arọ na arọ ya wee tewe oghe o mechaa akam ya etinye na shuga ọ ka ọ dị o mechaa nya bụ tii ya nwa ọnya n'ọbụ ya etiekwune ma milk ka ọ bụ onene ka o si adị asị m ọ na-achụ anyị bikonu ndị mmanwụ juru eju adaba n'ikpowe ọ ka ọ dị nna na ọjị abịa iya ọjị abịa oberegere ebe ka a na-ekenekwa n'eze mmụọ a sị na kerike na-azakwa n'izu gabara ọkwa iju na-ekpuru ọkpụrụ ikirike ya na-eje ekwanụ nzu anya saa unu gbalụ na onye ọgụ mmụọ gbalụ na ya ọgụ mmadụ onye kpọba anyị ibe mmụọ kpọba na ya iyi onye kpọba anyị ibe mmadụ anyị kpọbịa iyi onye kpọba unu iyi ibe mmadụ anyị kpọbịa iyi tụọnụ nzu n'anya ka anya saa unu tụọnụ nzu n'anya ka anya saa unu iya ọ high star ka anyị na-ayọ chukwu high star nke onye na-eme ya ga-alịa onye na-agba bọọlụ site olie bọọlụ onye gba bọọlụ ọlacha oroma ọkwa nnene ọka ọ dị nzu iya ụzọ ndụ a sị na ọnụrụ ajọ nwaanyị bụkwanụ nka di na onye ajọ nwaanyị na-esiri nri ọ na-anwụkwa n'ike ọ ka ọ dị
ụzọ ndụ nwanze eliju afọ site egbe ata ka anwa ọ ka ọ dị odumodu na-enekwe nye na agbalụ m n'iwe gbasara ọgụ na ara agbalụ ọgụ a na-agbalụ ndị mmụọ ọgụ nsị akpọ na nụte mgbe nne m ji agwa m okwu osifode n'igbo nwa m biko ranụ mmanwụ aka nsị akpọ na ọgwụkwa nna ọnwụ na-egbu ndị na-eme mmanwụ na-ekwekpọrọ anya nga nwa wee lutu m n'ọnwa ọkwa nnene olile enwesị ka ya libe na ya eliwere gị ọkwa enwegbu ya ogbu ya na ogbuwere gị ụzọ ndụ ị chọrọ ịnata bịa nwa achị gị ọnwụnwa ọ dị egwu na-ekwe mmanwụ ihe ndị na-eri ka ndị na-asọ ọkwa ya masị m onye dịkwa ọjị kpana ya nkụ arịarị agbada kpọ odumodu olugwe ka o si elu omekwe ka o si eme ịchọghị ịnata bịa nụsa ọkwa na ọgụ nwa lili nne ya lie nna ya ịchọ ka o likwe ya ịma na ọkụ nzu dee ebube ọ dịka ọ nyụrụ anyụ mana ịma na taa bụ taa echi ya abụkwa echi ọkwa ya nataba ụzọ ndụ nataba odumodu okwu n'olu ka o si elu ke mmọnwụ ekwuru m na ike nga adịrịghịla awa anya nkụ ibe agụ ji hemihile dị na mba aka oyi odogwu ogwu magana dike teyete agaba ogwu magana dike teyete ekwuo ma nọrọ ụnọ ya ekwu esie ọkwa nke zuru m n'ụzọ jee wee due m ozi gị nyere m osisi kpọrọ nkụ na-ekwu okwu si m wee okwu beligo okwu ọ bụ mụ duela onwe m osimiri atụ nnu kedu izi ije oluo mgbe nne m ji akpọ m ajọ nwa odumodu na tabakali odogwu odu magana ebe otete odogwu ogwu magana dike teyete nnegwu mmọnwa na-aba ntị ka na-aba ji asịrị otu dike mụrụ odogwu a na-amọrọ ndị ike aka mmanwụ bụrụ m n'ụzọ jee wee due m ozi ọkwa gị nyere m osisi kpọrọ nkụ na-ekwu okwu odumodu si m were ukwu beligo okwu aka m dịkwa ọcha maka na oke mmụọ ji maka mụ were tọpụ obodo anyị na bụ asị m oke mmụọ ji maka mụ were mee ihe asịsị eme n'eme ịhụnahụgo ka chi m si eme amara ọkwa ịhụgo ka chi m si eme ọ bụ mụ na Chukwu. Forget it, stand up, nothing is happening. Nweghị na-eme etu ọ bụla nna ya bụ di ma mụrụgo achọrọ m ka anya ya saye n'ụlọ anyị nọ. Achọrọ m ka uche dị ya, biko uche dị ya. Ị ga na-ekenekwa onye enu na-ekene onye anyị nke na onye ọna ga na-adị mma mana akala ya saa anya iyele oye maka achọrọ m ka ife mee ọsọ ka iji wee isi gwa ọsa wee nata. Ọ bụ na ọ bụrụ ogbu na igwe agbulu nna anyị ga-anọ ebe anyị nọ mana anyị akwasị anya m nweze ife tọgbọnụ ife emebi gbadogo n'ebe anyị nọ ụnụ anyị agbaligo anyị ejiri ọdụ nwa ego wee nata ọsọ ike Chukwu ka iji wee n'inwe nna ya biko ka anya ịsa onne biko gbaala ụmụ nwoke ọsọ achọrọ m onye ga-emebi ị na-anụ
All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.